Kpọkene ya nne. Weli ya. Hey. Onye ese. Esi. Nwanne Augusta. Ya, ị ga-akwado n'echi gị. Augusta, jidekwa nwunye ya ị na-anụ ọkpalibe ejide. English money. Kedu na ọkamba ọkamba na-ati. English money bịa. English money. English money bịa. English onye. Appreciate the husband and wife now. Appreciate the husband and wife. English money. Appreciate the Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.